Otu ndị Igbo si aghọta ife na-adị iche karịa otu ndị mba ọzọ si aghọta ife. Ndị be anyị na-aghọta na ife na-eme ihe dịka abụmọnụ maọbụ ife so na ntọala mmadụ na-enye nsogbu. Ndị be anyị na-afụta na ife na-ebute ife. Ha ada afụ ya nọọ ife nọkọtara chọrọ iji aka wee mekpado gị wee nyewe gị nsogbu. A ga-ebu ụzọ chịha afa, jụọ afa si kedu ife na-ebute ya. Amala ife ahụ na-ebute ife a wee mara ka a ga-esi wee soro ya. Unlike ife ndị ụka na-eme n'ife ha kpọrọ generational curse, a ga-ebu ụzọ kpebegodo ekpele ike ka a chụpụ ife. Mana ndị be anyị matara na ụdịka ife a na-eme, a ga-ebu ụzọ jụọ si kedu ife kpatara ife a, kedu mmụọ na-enye nsogbu ihe a. Mmụọ ekwuo. Ọ bụrụ mmụọ emekpara emekpa maọbụ mmadụ emegburu emegbu, o kwuo ife bụ mkpa ya, o kwuo ka esi wee mekpado ya. Okwu ha na ka esi wee mekpado ya, a wee chọwazie ịma otu a ga-esi wee kpee udo. Ndị be anyị na-eji ikpe udo wee na-eso ife dịka generational curse. Ndị ọbịara abịa gwara anyị si anyị na ihe na-eme na anyị ada aga n'iru, ihe na-eme na ife na-enye anyị nsogbu bụ maka mmụọ dị na mba anyị, mmụọ dị na be nna anyị, maọbụ ife dịka ife chi anyị, ife ndị ichi anyị na-eme. Ihe a ka ha gwara anyị. Ya meziri na nwatakịrị Igbo na-eto ejilie wee na-azụ ya, asị enyeje na mmụọ, asị enyejereje ife ọdịnala, maka na o mee ife ọdịnala ọ bụla ife ga-enye ya nsogbu n'ọdịnihu, mana ọ bụla eziokwu. Mana ndị be anyị ma na mmadụ jee were ife na ọbụla nya dosere tipịa ya, maka ndị na-etipịa okwu mmụọ maọbụ okwu alụsị na fa dosere. Ndị be anyị ma na o sokwe n'ife na-ebute ife ndị oyibo na-akpọ generational curse. Iwere ife na ọbụla gị dosere, ọ ga-emewe gị ife, ọ ga-esowe gị belụsọ mgbe iji nwayọọ wee jee chọta efe ahụ na-enye nsogbu. Ịchọta ha na efe ahụ na-enye gị nsogbu, ijiri nwayọọ wee yọọ ya. Ndị be anyị na-eme na negotiation ka ha ga-emekọta wee kpee udo. Enwere ike asị mmụọ ka ife a ga-enye gị ka e wee hapụ nda. Mmụọ ekwuo asị ha nye m ife, nye m ife, nye m ife do na, nye m ife do na. O nwere ihe ndị be anyị na-akpọ okwu nwaada. Ihe na-ebute okwu nwaada bụ ihe dịka nwaanyị ejiri n'ike wee jiri wee fie alụsị, maọbụ nwaanyị ijere ije di, ọ nọrọ n'ije di ya etigbuo ya, ụmụnne ya ejere oje jụọ ese, maọbụ onye ụmụnwaada a na-emegbu na ngwuru maọbụ na obodo ọ nwụrụ. Ife ahụ nwere ike pụta okwu ndị be anyị na-akpọ okwu nwaada, maọbụ ndị anyị lere mgbe a na-eme ife slavery. Ndị nke ahụ ihe a na-eme na bụ na achọla idozi ụdịka ife ahụ na-enye nsogbu na agbụrụ, ihe a na-akpọ okwu nwaada. Ndị be anyị ụfọdụ obodo nwere ike doo ihe a na-akpọ okpesi ụmụada, maọbụ eweta okpesi a ga-eji wee na-awapụrụ nwaanyị ahụ ọjị. Otu ọzọkwa esikwa emekwenya bụ ife bụ na enwere ike eweta efi Igbo dị ndụ si na nwaanyị a ga-eji efi a awachi. Efi ahụ ama mgbu ya egbu, efi ahụ ga-adị ndụ na-amụ nwa dịka nwaanyị ahụ kala isi wee dị ndụ wee na-eme ife. Ụmụ ya abala obodo, bala ezinụlọ ya uru. Achọzila ime ife ọbụla n'ọzi ụmụ efi ahụ na-amụzi ka enwere ike ile ma ka enwere ike iji wee na-eme ife, iji wee gosi uru nwaanyị ahụ bara n'ezinụlọ ahụ. Mana ya bụ efi ewere ọba afa nwaanyị ahụ, ama mgbu ya egbu, efi ahụ nwụrụ, akwụchighara ya ụgwọ efi ahụ. Ona ka ndị be anyị si eme ụmụ ife a. Efu na ka esi akwanyere mmadụ ugwu ka esi akwanyere mmụọ ugwu, maka ndị be anyị kwere na nwa mmadụ emegbu na nwa mmụọ, nwa mmụọ emegbu na nwa mmadụ. Ihe ha pụtara bụ na ka mmụọ si na wee dere na nwa mmadụ nwere ikikere imegbu ya. I will say to maintain a cosmic balance, do unto others what you want them to do unto you. But this particular adage be a broad na Igbo context. Maka na this adage or proverb or fall into line with ndị mmụọ maọbụ ndị na-adị London. Also ihe a na-emasị gị mmadụ, your human interaction. But to us ndị Igbo, this particular adage goes more than that. So ọnya mere na ife a na-akpọ generational curse nwee ka ndị be anyị si afụta ya.
ndị ọbịara abịa nwere ike na-afọ ya nọọ a na-eti Holy Ghost fire maọbụ a na-eti dai a na-akpọ dịka ekpela nọ na ka ha ga-esi wee kpepụta onwefa, mana ọ bụla eziokwu. O nwere onye megburu ibe ya ebe a. Ife dị na-atọ na mmadụ maọbụ abụmọnụ ije jụọ ese mara ihe butere ya, agwa ha anaghị ihe butere ijiri nwayọọ wee yọọ sisi gbaghalụ gị, maka onwe a sị na ọ bụ na mmehie adịrọ na mgbaghalị ama ndị. One ka ndị Igbo si afụta ihe ọbụla gbasara generational curse maọbụ abụmọnụ nke ọbụla ebe ọbụla osi na mmadụ osi na mmụọ, a na-eji nwayọọ yọọ ayịyọ nata mgbaghalụ kpee udo biko ka e wee dozie ya bụ ọnọdụ ya gazie.